Igbo chalisi Igbo ekene m unu eji m n'aka n'unu nọsi mma ana m anabata unu tata na agba nke 17 in our series of learning. Ndị ọgbọ ha tata bizizi sonye anyị nọ unu mee nke ọma wee bata unu bụ ndị na-esonyekwa n'anya eri oge daalụ demedeme a sị m ihe dịka nge nyakọkwa na mma nyakọ n'Igbo Amaka ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV Igbo niile a sị ka ha na-anọ nso n'ala Igbo. For those who today is your first time here, you are more than welcome. My name is Ngozi Mmadụ and this is your space for learning Igbo, and our Igbo class comes up every Sunday. Link to all our previous teaching, you will find it at the description box. Feel free to go through it. You can leave me question if you have anything to say, if you have anything to add, if you have any correction. I'm open to that. Feel free to either put it at the comment section or you can reach me through this email that you can see at the screen here. N'ịga n'iru n'izu gara aga ịma na ya amalitego ịkpọ anụ dị iche iche ihe a na-akpọ ha n'asụsụ Igbo anụ ndị nwere ike ịfụ n'ala Igbo anyị bidoro n'anụ ndị nwere nku na-efe efe banyekwa n'anụ ndị nyabụ anụ ndị bụ nnụnụ nwere nku na-efe efe banyekwa n'anụ ndị na-efe efe mana ha abụrụ nnụnụ. Anyị ga-amalite n'ebe anyị kwụsịrị maka na anyị ga-akpọgide otu a ruo oge anyị kpọchara anụ niile bi n'ala Igbo. Last week, or in our previous the stage we are now, we are learning names of different animals in Igbo language. We started with birds and we went through other animals that flies but they are not birds, like cockroach, like butterfly, like mosquito. They can be classified as birds. So that is where we stopped last week, and we are going to go ahead to name other animals that we have in Igbo land, or we know their name in Igbo language. So stay tuned. I got net for your governor. Ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke tata, mana tupu anyị gaa n'iru abụ na ibe ebela anya ka biko mee nke a kụba aka ebe ndị Igbo dey subscribe ma metụ nke mgbịrịgba aka. If you haven't subscribed, for those of you who today is the first time here, please do me a favor and do this channel a favor by clicking the link that says subscribe and also turning on the post notification bell so you will be notified anytime we upload any new video. So ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị. Anyị ga-amalite ihe ọmụmụ anyị nke tata n'ịmụ arụrụ dị iche iche. Otu anụwa ndị Igbo nwere ants, otu anụwa ka arụrụ dị n'ala Igbo. Nya bụ ịnụ ant ihe ya adịghị n'uche nya bụrụ arụrụ. Nya bụ na ant maọbụ arụrụ niile ndị a ị na-afụ ebe a ị ga-afụcha ha ncha n'ala Igbo anyị, mana abịa n'ihe gbasalụ arụrụ o nwere arụrụ nwere general name anyị na-eji akpọ ha ncha. Nya bụ na ọ bụrụ ha ncha bụ ndị mma Igbo na-eme enwe ike ọ bụrụ na ha nwechara mana mụrụ m Igbo na-eme ha. Abịazie n'ime arụrụ anyị nwere nke anụwa bụ nya bụ ndanda. Ị na-anụ ibu anyị danda ndanda. Nke a bụ nya bụ agbịsị ọgbanugokwa gị. Ị nọrọ na ana nkịtị ma ị mara nọrọ ọta gị kim. Nke anụwa bụ nya bụ ido, akpịlị ido. Ị ya na-afụ ya n'ihe dịka n'elu mango, ọ bụ unu nwere mango na be unu ebe aka ya na-afụ akpịlị ido. Nke anụwa bụ nya bụ elu ulu, nya bụ soja antị. Ihe a chụrụ anyị ọsọ n'ụlọ. Aka anụwa bụ chinchi kwemuzulu ike. Ị ga na-afụ ya n'elu oche, n'ime oche maọbụ n'akwa. Kịta anyị abanyegozi na ihe dịka udude onye udude nya bụ spider web. Nke anụwa bụ nya bụ akpị ọgbanogo gị ọdachi. Nke a bụ agbakụrụ nwoke ọghọ nwaanyị. Amụrụ m ihe mere eji akpụ ya agbakụrụ nwoke ọghọ nwaanyị. Ọ bụrụ na nwere ihe ọzọ ndị bunu na-akpụ ya mee ka anyị mara na the comment section. Kịta anyị abụ ego na nke ndị oyibo na-akpọ reptiles ka anyị mara ife ndị dị ebe a. Ịbata n'ebe ị ga-afụ ngwele nya bụ lizards. Ịbịa na ngwele enwere oke enwere nne. Nke izizi ya ifụrụ bụ nya bụ nne. Nke anụwa bụ nya bụ oke. Nke anụwa bụ agụ ụlọ. Ị ya afụ ọ na-alịgharị n'elu ụlọ na-agagharị ebe niile. Ọ dịrọ mma ịdaba na
nni mmadụ maka na imetụ ọnụ n'ihe ọ banyere na ya ọ bụkwa ọnwụ. Enwekwara nke anụ ụfọdụ na-akpụ ya ngwele mmiri, ụfọdụ na-akpụ ya ngwele agwọ. Mana ihe dị iche bụ na arụ ya na-adị milimili karịa ka arụ ngwele ịmasị adị. Nke anụnwa bụ ngwele awọ. Ihe ị ga-eji mara ya bụ ị na-enye anya ịfụ na o nwere nwa obele ajị, ịmana sị na ngwele anaghị agba ajị. Mana nke a nwere nwa ihe dịka nwa obele ajị n'azụ ya. Nke anụnwa bụ nya bụ obumagana na-aga aghọgharị kọlọ dị iche iche, ofu ojii ọcha, ofu ọcha, ofu ojii, ofu nke ọbụla ọ fụrụ ọ na-aghọgharị. Anyị abatagozi n'ihe dịka agwọ ha. Nke unu na-afụ ebe a kịta bụ nya bụ echieteka. Nke anụnwa bụ nya bụ ajị ana. Abanyegozi na-agwọ nụ. Ịbịa na-agwọ otu a antị dịkwa ihe a na-akpọ agwọ buru ibu. Nya bụ ma ndị a and ha dị n'ụdị kọlọ dị iche iche. Onwe ndị na-acha green, onwe ndị na-acha brown, onwe ndị na-acha black. Nya bụ na ihe a na-akpọ agwọ bụ ebuka. Nke anụnwa bụ nya bụ eke. Ị na-anụ python, eke onwere ndị nara egbu eke, onwere ndị nara egbu ya n'ala Igbo anyị. Nke anụnwa bụ nya bụ awọ. Nke anụnwa bụ mbala. Ọ na-awụ pium pium pium. Nke a bụ mbe onye eze aghụghọ. Akụkọ mbe erikanụ. Nke a bụ mbe mmiri. Mbe ndị nke na-ebi na mmiri. Nke a bụzi na agụ iyi. Nya bụ anụ chile eze na mmiri, anụ ka anụ n'ime mmiri. Nke na-afọ kịta anụnwa nya bụ idide na-atụ atụ. Nya bụ earthworm, idide. Ịbịakwa n'ala Igbo ị ga na-afụ esu nya bụ millipede. Esu ịwụsịa kerozin ọgbakọ otu a. Nke a bụ ikpuru nya bụ worm, onwe ndị na-akpụ ya ọtị. Nke anụnwa bụ nya bụ nkapi. Ọ na-esi ajọ isi. Nke a na-apụtazi kịta bụ nya bụ oke nya bụ rat. Ebe a ka anyị ga-akwụsị ihe nkụzi anyị nke ụbọchị nke tata. Ọ ga-adịkwa na mgbe ọzọ.